ekene ọmanụ. Ama m na arụ ụdịsị anyị niile na anyị niile pụtara ụla ọfụma. Ekene ọma ka m na-enye unu. Ụwa bụ otu, ndị ọbụla na-eme ụwa fa dịka fa si malụ site na anya ndị mbụ fagwa afa, site na akụkọ ndị mbụ fagwa afa ụwa si wee malite. Ndị ọbụla nwere akụkọ nke fa ebe ụwa fa si malite. Nwa bekee nwe nke ya na n'ime oge ya na ugbu a nwa bekee nọ n'isi ọchịchị ụwa. Maka ifi na nwa bekee nọ n'isi ọchịchị ụwa, anyị nọ na-ege, anyị nọ na-eme, anyị nọ na-eso ụzọ nke nwa bekee, maka na ọnya nọ n'isi ọchịchị ụwa nke kịta na ugbu a. Ya na ama m na ọtụtụ n'ime anyị agbacha n'arọ ọfụ nwa bekee, ọtụtụ n'ime anyị ejecha n'ezumike arọ ọfụ nwa bekee, maka na ọtụtụ n'ime anyị ada agba arọ ọfụ nwa bekee, mana nwa bekee ji ọ ga-etinye ezumike. Ọtụtụ n'ime anyị apụta na ezumike na arọ ọfụ nwa bekee. Asị m anyị niile nnọọ. Eji m n'aka na unu na-anụ onu m, eji m n'aka na unu na-anụ ife m na-ekwu. Biko nụ, ọ bụrụ na ife m na-ekwu ada apụta, ka unu mekwa ka mmalụ ka unu si eme ka mmalụ, ka anyị wee na-ewelite enu. Daalụkwanụ n'ofu n'ofu. Ka anyị gaba n'iru n'agbanyero, maka na tupu anyị abanye arọ ọfụ nwa bekee, anyị nọ n'ime ịtụsa ife gbasara ise, maka na ofe ka amara ọ ga-eji ke nkụ ụkwa. Anyị nọ n'akụkọ ndụ ndị ọzọ, anyị nọ na ibi ndụ ndị ọzọ, anyị amarọ nke anyị. Ọ nke anyị ka mụnwa bụ NGOZICHUKWUKA na-abịa na-atụsa etu nwere ike ọ bụrụ mụnwa bụ ejesia n'ọgwụ, maka na anyị ma na ndị Igbo kwu sị na amamife dị n'ocho n'ocho. Ka ịma nke a na ịmarụ nke ọzọ. Ọ nwekwa ndị nwekwalụ akụkọ na-agbadokwa ụkwụ na nke a m na-akọ. Ya na ọka m nwere ike ka okike nyere m ike, ka amamife m lụrụ, ka akọ na uche m zuo, ka m na-ewetala unu. Ya na ebe ọbụla o sili mpeli, ebe ọbụla o si dezu n'oke, ịmakwala onye ọzọ ga-akọle, ga-enye gị ya, ga-atụzi gị, ga-akụzilu gị, ka o wee mee ka o zuo oke. Ị na-agbasokwu ya etu a ka ọ ga-esi dị, maka na ofu osisi adịghị eme ọfịa. Wee na-ekene unu n'ebe dị iche si na ozi m ji bịa tata, afọ okwu m ma isiokwu m ji bịa tata bụ Ubala Ikenga. Ubala Ikenga. Nne okwu ozi a m na-abịa izi, ọ dị ogologo. Ama m na anyị nọ n'ise, mana aga m ejikwa ya banye n'isii, dịka m si wee gwa unu na ọ nwere ife kpata o ji bụrụ sọsọ mbụ dị iche, na ịgacha mbụ ife ndị ọzọ niile ị ga na-enwetazi abụ atọ anọ ise isii. O nwere ife kpata afa ji dị etu afa dị, ma ọ bụ mbụ ịbụ ịtọ ịnọ ise isii isaa ịsatọ itenaanị iri. Sọ mbụ dị iche n'ebe o si bido. Inwe ike ịkpụ ya otu, inwe ike ịkpụ ya ofu, inwe ike ịkpụ ya nge, mana o nwere ebe o si wee nwee iyi n'ime ya. Wee na-ekene unu si na mbụ gbawala abụọ chaa ife ka Igbo wee nọdụ. Mbụ gbawala abụọ chaa ife ke Igbo wee nọdụ, nyefe agwụ ife ji ọkụ dịka chilolowa, na Igbo bụ mmụọ, mmụọ lọlọ nwa site na nkeji okike ya, n'ike aja na ya, na
aja na ya gbua Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị. Ekene ka m na-enye eze nwanyị ada nwanyị Ogechukwu a na-ene si Ọka. Ekene maka onye achịkọta ozi m niile n'iji wee tụsa arọ ndị Igbo wee wepụta abụọ dịka m si na-ekwu taa na ọbụnadụ ọgụ ọnụ Igbo ji ọgụ ọnụ akọwa okike ụwa nke fa. Ọbụnadụ ọgụ arọ Igbo ji ịgụ arọ akọwa okike ụwa nke fa. Ọbụnadụ ịgụ oge Igbo ji ịgụ oge akọwa okike ụwa nke fa. Ọbụnadụ asụsụ Igbo ji asụsụ akọwa okike ụwa nke fa. Ya na Igbo zuru oke wee pụta. Tata anyị nọ n'Ubala Ikenga, mana kedu ebe anyị kwụsịrị tupu anyị gaa ezumike nwa bekee? Anyị kwụsịrị na nsetu downloading. Ebe a ka anyị kwụsị maka na anyị na-atụsa ise mbụ ịbụa ịtọ ịnọ ise. Anyị na-atụsa ise, anyị na-enye nkọwa gbasara ise. N'ime nkọwa anyị n'izu ịtọ nke galụ n'ime ya bụ nkọwa ise, anyị ji afọ okwu anyị ji bịa bụ downloading, nsetu. Kedu ife anyị ji wee na-ekwu maka ya? Maka na anyị na-akọwa n'ụwa mmụọ na ise bụ isetu ụwa mmụọ na ụwa mmadụ. Ise ndị Igbo na-ekwu ise, ọ bụ isetu ụwa mmụọ na ụwa mmadụ. Maka gịnị? Na mbụ gbawanye abụ nye atọ tọ na mbụ. Anọ bụ mgbe ọ pụtara ife, eke oye afọ nkwọ. Mgbe fa pụtara ife, manifestation, physically manifestation. Mana mgbe fa pụtara ife, ebee ka fa ga-anọ? Kedu ka fa ga-esi nọ? Ise, kedu ka a ga-esi mee? Etu. Ya na etu a ga-esi mee ka ise bịa ịkọwa ka a ga-esi wee nọ, na a ga-eme n'ụwa dịka esi eme na ana mmụọ na ụwa mmụọ. Ya na ọ bụrụ na anyị na-ekwu na ise bụ downloading, bụ ịdownload ụwa mmụọ na ụwa mmadụ, non-physical to physical. Ọ bụ na ife ise bụ na etu a ga-esi mie bụ the blueprint. Kedu ka a ga-esi mie? Ị ga-eje yọta mmadụ ka ọ kụzielu ndị Igbo. Ị ga-eje yọta kedu ebe ị ga-esi mie? Fasi na fa nwee blueprint, na o nwebula ebe fa nọ ebe a ka fa ga-esi wee malitekwa. That blueprint n'ime ka anyị si wee nene ọma perfection, just. Ị ga-akpụ ogu n'ebe a ka anyị si nene banye ife ndị a bụ ife anyị kpatụsịrị aka n'oge gara aga. Maka gịnị ka ọ ga-eji bụrụ ọma? Maka gịnị ka that download blueprint ụwa mmụọ ga-eji bụrụ perfection, ga-eji bụrụ ọma? Kedu ife ọ ga-eji bụrụ ya bụ the highest value? Kedu ife ọ ga-eji bụrụ ya ka a ga-eso? Kedu etu ife o ji bụrụ ya bụ ụzọ a ga-eso? Pasi na ọ ga-abụ ụzọ a ga-eso maka na onye a bụ ụzọ kasị mma, na onye a bụ ụzọ kasị mma, na onye a bụ ụzọ ọma. Ụzọ ọma ka a ga-eme n'ụwa. Ife ise na-agwa anyị maka na a ga-eso the highest value. Gịnị bụ ndị nke nwa bekee kpọkwa sonum bonum? Na ụzọ a ka a ga-eso maka na ụzọ mmụọ ka ụzọ mmadụ, na ụzọ mmụọ ụwa non-visible, na ọnya nwa bụ ife mmụta dị visible. So na ọnya ga-abụ the blueprint, and na this blueprint the perfect. Ya ka anyị so bie na ọnya bụ ụzọ ka mma. Maka na gịnị? Na fa anọzi n'ụwa fa na-ekwu maka ya bụ ụwa ọma, n'ụwa anọkatarọpụta, na onwe ebe obezi, na onwe ebe ọhangi, na onwe ife kpụpụtara ya, and ife kpụpụtara ya bụ ọma, which is the same just, the same perfection, ogu. Ya na ụwa afa na-ekwu gbalụ mkpi abụọ.
mmụọ na mmadụ, visible and non-visible, mmụọ na ndụ. Mana ọ bụ ụzọ malite na mmụọ. Nke a kafa ji wee sị bụ ndị Igbo gboo, na ebe ọ bụ na mmụọ mụtalụ ndụ, na a ga-eso ụzọ mmụọ, maka na mgbe fa nọ n'ebe a, na nke a dị perfect, na ọ dị well just, maka na ogu na onwe ya bụ just. Nke a na-ekwu na fa na-asị kedu etu fa ga-esi nọ, etu a ga-esi wee mee ya n'ụwa, kedu ka fa ga-esi wee nọ n'elu ụwa, na ọnọdụ afa na-ekwu maka ya nọ n'elu ụwa. Biko na mọrụ m unu ma na-apụta na ọnọdụ afa na-ekwu maka ya nọ n'elu ụwa, na ọnwa bụ nne bụ nyanwa nwe ụwa fa nọ n'ime, bụ nne ya ka ụwa fa nọ n'ime nọ, bụ nyanwa bụ dị ụwa, na o nyere onyinye ịtọ na ise ka m nọ na-akpatụ aka. Ikenga anyị ma na anyị akụchago maka ya, na akọ na uche. Ikenga, akọ na uche, maka na fa ga-ezu oke, Igbo zuru oke wee pụta, Igbo zuru ezu wee pụta. Ya nọ ife ndị a bụ ife anyị kpatụrụ aka, nchịkọ ozi m zi n'izu ịtọ gara aga, kamgbe m bido ịkpatụ ise aka, wee bịa tata wee sị ka anyị chịkọọ ife niile a ọnụ, ka anyị kwụsie maka ise na etu na ife ise bụ, maka na anyị aghọtago na ise bụ ka anyị mee ya n'ụwa dịka esi eme ya n'enu, dịka esi eme ya na mmụọ, na a ga-eme ya na ndụ. Ka mbịakwana ka mmadụ ma nwere ndị na-ezi ozi na ada na ife m na-ekwu, ka ndị kwashọ na a ga-eme ya n'ụwa dịka esi eme ya na mmụọ. Ọ ifefa na-ekwu ya, na ebe a ka anyị ga-amalite ozi nke tata. Onye ka m ji kpọọ ọnya Ubala Ikenga. Ubala Ikenga. Ubala Ikenga a mma nkwọsị maka ya taa, izu ụka na-abịa na m ga-amalitekwa, maka na ọ ga-ebuba anyị n'isii. Ya na anyị kwuo maka ise, anyị na-ekwu maka Ubala Ikenga, maka na anyị ma na Ikenga bụ ịtọ. Ọkwa ya na ịtọ ka anyị na ọmalite Ikenga. Ikenga nwere akara atọ. Ịbịa na ise, Ikenga nwere akara atọ, etinye ịbụa wee gbakwunye ọbụla Ubala Ikenga. Ya na Ikenga a adịgo well fortified. Ikenga adịgo well fortified. Ya na Ikenga is beginning to grow and multiply. Ọmụtago nwa. Ubala Ikenga ise, Ikenga ejenitena, obue na otu na ọmụtago nwa. Ya na anyị bịa n'ife anyị na-akọ maka ya tata gbasalụ ise. Anyị aghọtago n'ụwa dị agba abụọ. Ụwa ndị Igbo dị agba abụọ. Ụwa nke a na-afụ anya na nke a na-ada afụ anya. Igbo wee kpọọ ọnya, kewa anyị bụ akpọ ọnya enu ụwa. Enu ụwa na ụwa mmụọ. Ya na anyị nọ n'enu ụwa, mụ na gị nọ n'enu ụwa. Igbo nọ n'enu ụwa. Igbo mụ na gị nọ n'enu ụwa. Igbo ụmụ ndị egede ndị abụ nọ n'enu ụwa. Anyị aghọtago ka ndị mbụ si bịa, malụ ka ndị abụ si wee nọdụ, malụ ka anyị bụ ụmụfa si wee nọdụ n'enu ụwa. Ya na amalite na mmụọ wee pụta ife n'enu ụwa. Enu ụwa nke bụ ndụ. Ya na ise na-agwa anyị na anyị ga-eme n'enu ụwa dịka anyị si mee n'ụwa mmụọ. Anyị ga-eme n'enu ụwa dịka anyị si mee n'ụwa mmụọ. Ọ bụ na anyị emeri etu a, anyị ga-efu efufu nyụọ anya.
ọ ife ndị tọrọ ntọ na oge ndị Igbo kwu na ọ bụ na ya emeli etu a maka na fa nwee blueprint na fa ga-download ife na-eme n'ụwa mmụọ download enya n'elu ụwa wee solu usoro afa ga-eso na ọnya ga-azọfa na ọnya ga-edebe fa ọnya ka fa ji nọdụ na ọ bụ na fa emeli etu a fa efu nyụọ anya ya na isi ịjụ ajụjụ kee ka a ga-esi mee etu a ga-esi mee a ga-asa ajụjụ asa ajụjụ kedu etu a ga-esi mee kedu etu a ga-esi nọ a ga-asị asa ijego mba ọzọ ijego obodo ọzọ ị ga-akwado onwe ya akwado ị ga-ajụ ofu ajụjụ a kee ka a ga-esi mee kedu etu a ga-esi mee ife ọbụla ị na-eme na ndụ ị ga-ajụ ofu ajụjụ a ya na ajụjụ a bụ ajụjụ bido na mbido na mbụ na mbụ ajụjụ a bido na mbido na mbụ na mbụ etu Igbo na-ekwu maka ya bụ maka gịnị maka na mgbanwe adịgo ọ bụ na mgbanwe adịrọ ịmalụgo etu a ga-esi mee ị na-esi etu efu esi bụ eme na mbụ isobie na etu afọ esi bụ eme na mbụ ị na-esi etu afọ etu a ka ị ga-esi na-esie n'etu a isi bụ eme na mbụ ka mbekwanụ na ọ dịka onwe ndị na-edelu m ozi ka mmalị ifefa na-akọ ada ama ọ bụrụ na ife m na-ekwu ada apụta ya nọ etu afọ fa si eme na mbụ ka fa ga-esi wee na-esie chelụkwanụ na amara okay, I think I'm all right. Yeah. Ya na etu afa si eme na mbụ ka fa ga-esi na-esi ele ma ọ bụ na mgbanwe adịrọ mana mgbanwe adịgo maka na anọ n'elu ụwa mgbanwe adịgo anọ n'elu ụwa ọ bụrụ na azụ si na mmiri machapụta n'elu anị ọ ga-ama etu ọ ga-esi wee mee wee nọdụ ọ bụrụ na ọ marọ maka na gịnị na ụwa azụ bụ ụwa mmiri ọ bụrụ na ọ nọrọ na mmiri wee machapụta n'elu ụwa ọ bụ n'elu anị ọ bụrụ na ọ marọ ka ọ ga-esi wee mee ọma nta aka azụ akpọ nwa maka na ọma nkutezi ume maka na ume azụ bụ na mmiri ka o si ekute ya na azụ pụta n'elu anị ọ na-achọ ọnwụ mana anyị ma na azụ na-apụta n'elu anị obele oge ụfọdụ na-alịgolie n'ukwu akwụ taa akwụ gbatue gbabakwa na mmiri mana faamụ etu fa si eme ife ọbụla nwere etu esi eme ọ wee gaa maka gịnị maka ife mgbanwe ọ bụ na mgbanwe adịrọ kedụzi ife a na-atụle etu ọzọ ya na ndị mbụ ndị Igbo ị ga-aghọta na ndị a bụ isolu asụsụ nwa bekee maka na anyị ekwugo maka download anyị ekwuena maka blueprint anyị ekwuena maka summum bonum kịta anyị na-ekwuzi maka gịnị extraterrestrial ma ịchọọ ka itinye ya n'asụsụ nwa bekee na nghọta nke nwa bekee extraterrestrial na ndị Igbo ndị nke mbụ they are extraterrestrial nke a na-eguziko na fa malitere n'elu ụwa ọ bụrụ n'elu ụwa nke mụ na gị nọ ka fa si malite fa galụ njem before fa abata n'elu ụwa mụ na ya nọ tata ya na mgbe fa bịala ebe a ndị mbụ maka na igbo manyụ na fa nwere ndị mbụ
ndị mbụ Igbo gwara ya na fa na-abịa ebe a ọlịlị, na fa na-abịa n'elu ụwa ọlịlị. Oge ụfọdụ ịnụkwa ka nwa bekee na-akọ akụkọ nke efukwa ka ọ na-ekwu maka the same extraterrestrials na-evisit. Ọ bụ na ị na-egekwa maka Kemet na Egyptology, ị afụkwa ebe a na-ekwukwa maka the same extraterrestrial, their spaceship, their craft. So na-etu a ka ọ dị na ndị mbụ nke ndị Igbo, na mgbe fa na-abịa n'ụwa fa dịrọ ka mụ na gị. For one, fa dị eli nnife nwere mgbeli afọ. For two, fa bụ ọkụ, fa na-amụ ka mmụmụ ọnwa. Na mgbe fa na-abịa ebe a, dịka unu si ma na-akpọ afafa oge ọbụla: ọganigwe, ayolugbe, ojiọnụ, ayaka. Kedu nke ọzọ? Fadị ise rapụrụ na ụbụrụ nwe ka o si eme. Mana unu mara nna akpọ afafa oge ọbụla: ọganigwe, ojiọnụ, ayaka, ayolugbe. Onwe nke ọzọ na-achọrọ ịbata, ma rapụbazi anụ fe ewulugo nke a. Anọkata mma agụlụ nke ọ bịa bụrụ m ya. So na ndị a bụ ndị mbụ bịalụnụ, ndị a na-akpọ afafa ofu na-agbanarị m nsi fawelu nke a kafalie. Na ndị a na-akpọ afafa dị ụzọ ise, ndị a bụ ndị mbụ bụ ụzọ bịa si na fa na-abịa ebe a ọlịlị pilgrimage, ebe fa na-abịa egwuli egwu n'ụwa bụ enu ụwa bụ dia playground. Fa gwucha egwu fa na fapụsị ọlịlị fa na fa bịara obibi. Ọ bụrụ ebe fa bịa ibinu, maka ebe fa nọ bụ ebe fa nọ. Fa na-abịa igwuli egwu in their playground. Na ndị nnụwa bụ ndị bụ ụzọ bịa, na fa nọrọ anọ, maka fa dụrọ ka etufa ga-esi nọ. Nke a abụrụ ife na-echefa, nke a abụrụ ife na-agbagwojufa anya, nke a abụrụ ife na-etufula, maka na fa bịara ọnịnọ. Fa maka fa si eme n'ebe fa si bịa. Ọ bụ na fa chọọ ide ebe a, fa jụwa maka etu. Mana ndị na-ekwu maka ndị a, nke a bụ ndị abụọ, ndị bịa obibi, ndị bịala obibi, ndị nya kịta na mgbanwe anyị na-ekwu kịta na ya afụ gị. Mgbanwe bụ na ị na-abịa na-apụta ọlịlị, mana ugbu a anyị sị na ị ga-abịazi ka ị bịa nọdụ. So you must adjust, maka na ọnọdụ abụ ozi ofu, ebe ị na-ana abụ ozi ofu. Ya na ndị obibi bụzi ndị ga-abụ the resident. Fa ga-ebizi ebi n'ọlụzi anọdụ. Ndị abụọ, ndị bịala obibi, kedu ka fa ga-esi nọ? Kedu etu fa ga-esi nọ? Maka na fa anọba anọ mbụ, fa na-abịa ọlele. Fa anọba anọ mbụ, fa emere ebe a ebe obibi. Ọ ga-afa akara n'ụwa enu ụwa ebe obibi. Kedu etu fa ga-esi nọ? Kedu ebe fa ga-ebido? Ọ ndị a, ọ na ise ka anyị nọ wee ghọta ebe fa si wee nweta echiche etufa ga-esi wee nọdụ, etufa ga-esi wee bi. Ọnya bụ ise. Na fa ga-download, na fa nwee blueprint, na blueprint fa dị n'ụwa mmụọ, maka na ụwa mmụọ fa bụ ụwa ọma, perfection, just world, balance and perfect, just perfect. So ka ezi ụlọ ọba ibifelibe aka, the best way, the simplest way, download there the old way. Anyị mana etu anyị si eme ya na mmụọ, anyị eme ya n'ụwa ise.
ya na ise abịara ịgwa gị maka na ịtọ n'okike ma etu anyị si na-akọwa ma na ịma na ise bụ na ịnọ bụ na ịtọ bụ ịtọ abụọ na abụọ bụ abụọ mbụ so na ife niile aka gbakodola ọnụ ma n'ime ise ka fabiazi nyebe gị strọkchọ sistem etu a ga-esi wee nọ n'ebe a maka na fada anọbu ebe a mbụ fa na-abịa olele ya na ọfanwa bụ ndị abụọ bụ ndị bụzi ndị bi ebi bụ fanwa na-ekwu maka ịtụfa ga-esi wee nọ atọ a ka fa ji wee kwado obibi fa maka na gịnị na obibi fa ga-abụzi ga-agwafa na fa katọkwalụ n'otu ya na fa katọ na mmụọ. That's why they had to download it. Onya ka fa ji wee setuwe ụzọ fa si eme maka na gịnị ọ bụrụ na ụzọ fa bụ ụzọ aghala ọ bụrụ na ụzọ fa bụ ụzọ mmebi famansie fa ga-abịa chọba ụzọ ọzọ mana fa chọrọ ụzọ ọzọ maka na fa ma na ebe ụzọ mmụọ bụ na perfection ọnyanwa bụ ụma ya na fa katọ n'ime otu n'ime ofu otu a nke a bụ mbụ aka bụ isi ọra bụ nnaagwụ mbụ aka bụ isi ọra bụ nnaagwụ maka na site n'isi ọra a ka fasi wee lue tata na isi igbo ka bụ isi ọra isi igbo ka bụ agwụ isi igbo ka bụ agwụ maka na etu a ka fasi nye na mbụ maka na etu o si site n'okike wee ka fasi wee setu anya ya na agwụ afa na-ekwu maka ya bụ gịnị nna agwụ akọ na uche okike akọ na uche ochukwu maka na ọ dị perfect o wee nyefe ọnọdụ gwafe etufa ga-esi bi etufa ga-esi nọ etufa ga-esi wee hibe obodo o wee dị wee na-aga so na nna agwụ a kafa gbakonye ikenga yaani ifefa ji nọdụ ebe a bụ akọ uche na ike ncheta ebe fasi bido ike ncheta ebe fasi bido akọ na uche na ike ncheta ebe fasi bido ike mmeli dịka m si kwu azụ si na mmiri machapụta ọ machapụta ka ọ nọlụ n'enu anyị ofu izu ụka ọ gbachapụta ka ọ nọlụ n'enu anyị ofu izu ọ ga-anọnwụkwa ọ bụrụ na ọ gbachapụta ka ọ nọlụ n'enu anyị ofu mkpụrụ ụbọchị ọ ga-anọnwụkwa ọ bụrụ na ọ ga-anọnwụ kedu ife ga-enye ikike ịnọ ọ ga-enwe na-akọ n'uche ya na ike ga-anyị ka ọ wee malite oge esi mee maka na ọ melie etu a ọnwụ anya nke ya ga ọkpọ nkụ gbalịsie ya na akọ na uche na ike nga dị n'ime bụ ike mmeli gịnị ka fa ga-eji meli maka na ebe fa na-ama nụrụ ebe fa na-adị ebi ọ bụrụ ebe obibi na ebe a na-abịa obele oge dịka m sikwu na azụ na-esi na mmiri apụta mee kpachala ife ọchọ mabakwa na mmiri ọma nnọta aka maka na azụ enwere imi eji eku ume ya na ife azụ na-eku bụ mmiri ka ọ na-eku ọ bụrụ na ọ pụta n'enu anyị nọta aka kedụzi ime ya eji ka ume ọnwa etu a ka o si dị ndị nnụnwa bụ ndị bịa n'ebe fa na-apụta ọlịlị nwa mgbe nta wee bụrụzie na kịta na fa ga-anọzi anọ fa ga-amanụ a ga-enyefe ike mmeli ike fa ga-eji nọ na akọ na uche na amamife kedu ife a ga-eji wee nwee ike mmeli maka na fa ama n'enu ụwa adịrọ ka ụwa mmụọ
physical universe, physical reality adịrọ ka spiritual realm ebe fasibia. Ọ dị iche. Kedu ife kpata o ji dị iche? Maka na enu ụwa na achịgha achịgha. Enu ụwa na-achịgha achịgha. Kedu ife o ji bụrụ na enu ụwa na-achịgha achịgha? Kedu ife o ji bụrụ na enu ụwa na-achịgha achịgha? Maka ifie na fa ga-enwe akọ, fa ga-enwe uche, fa ga-enwe ike, fa ji wee nọdụ, fa ga-eji wee nọ nwe. Maka na ọ bụrụ isi na Igbo ga-anọ, kedu ka fa ga-esi nọ? Kedu etu fa ga-esi nọ? Kedu ife amamife fa ga-enwe? Fa amatago na enu ụwa adịrọ ka ụwa mmụọ, na enu ụwa na-achịgha achịgha. Gịnị bụ na ọ na-achịgha achịgha? Enu ụwa na-achịgha achịgha maka na enu ụwa bụ aja. Enu ụwa bụ aja aja. Kedu ife ọ na-agwa gị? Na ife ọbụla ifu n'enu ụwa o nwero nke ga-anọ nọgide nọgide. Ọbụnadụ mụnwa na-ekwu okwu na enwe m oge mbata na oge ọpụpụ. Ọbụnadụ gị nwa na-ege ntị, ị nwere oge mbata na oge ọpụpụ. Ọbụnadụ ugegbe adị n'azụ, o nwere oge ọ na-abụrụ ugegbe, onwe oge ọ bụ aja. Mana ọma mbụ ugegbe adịgide. Nwa mgbe nta otiwa agbalie gwelie ewelie amepụta ife ọzọ. Ụwa na-achịgha achịgha. Ọbụnadụ akwa mmiri na-arụ nwa mgbe nta. Ọbụnadụ ụgbọala ị na-anya nwa mgbe nta. Ọbụnadụ nwunye anyị na-anụ nwa mgbe nta. Ọbụnadụ ụmụazị anyị mụrụ amụ nwa mgbe nta. O nwero ife nọ n'ụwa ga-adịgide. Ọ ga na-agbanwe. Mgbanwe a bụ nchegha. Maka gịnị? No material reality. Aja ka Igbo kpọlịa. N'enu ụwa bụ aja. Ya nọ ife eji akpụpụta ife. Ọ ife eji emepụta ife. It is actually a process. It is not a product. So ọ dịrọ permanent. O nwero ife dị n'enu ụwa dịgide. Ya na ọ bụ na o nwero ife dị n'enu ụwa dịgide, na ị ga-ama fanwa bụ ndị bịa ịnọ ebe a nọ ga-ama ka fa ga-esi wee nọ. Maka gịnị? N'enu ụwa na-achịgha achịgha. Na ife ịfụ tata na ịma mfụzi echi, na etu ọ dị tata na ọma ndịzi etu echi. Malụ na ndị a bụ ndị mbụ mere ebe a ebe obibi. Fa bụ ndị mbụ na-apụta ọlịlị. Ndị abụọ mezie ebe a ebe obibi. Ya na onwe etu fa ga-esi nọ, o nwere amamife fa ga-eji nọ wee nọdụ wee dị. Ọnyanwa bụ etu ọ ife ndị a ka anyị na-atụsa n'ise, ka anyị wee ghọta ife ise na-enye onye Igbo, ife ise na-akọwalụ ndị Igbo. Maka na ọbụnadụ ọgụ ọnụ mbụ, abụọ, ịtọ, ịnọ, ise, isii, ịsaa, ịsatọ, itenaanị, ili. Mbụnadụ ọgụ ọnụ Igbo ji ekọwa okike. Isi na ilue n'oru orughalịa. Ọbụnadụ okwu ndị a niile Igbo ji akọwa okike. Ya na enu ụwa na-achịgha achịgha, a ga-ama ka e ga-esi wee nịa. Ọ ga-enwe etu a ga-esi wee nịa. Maka na ọ bụ aja ka faji na-agwa ya na ọ dị unstable. It is not stable. It is very much unstable. O nwero ife ị ga-afụ ebe a ga-anọgide. Ọbụnadụ nnukwu ukwu ọjị nwee ike ịnọ how many thousands of years. Eventually ife ọbụla nwere oge. Nwa mgbe nta nwụọ ijiji na-efe nwe ya na anwụnta na-efe nwe. Mgbakọ na nzukọ ụwa fa niile bụ ofu izu 4 days. Nye ọ dị ya ngwa ngwa. Maka na onyanwa bụ eternity, nyanwa bụ the time zone. Onye ọbụla na ife ọbụla nọ n'enu ebe a nwere oge. Ọbụnadụ mụ na gị na-ekwu okwu,
mbe ka ebi ndụ karịa. Ọbụnadụ mụ na gị na-ekwu na-ege, enyi na-ebu nwa n'afọ arọ na abụọ, ya na enyi ga-ebi ndụ karịa anyị. ya na ife ọbụla nwere oge, maka na ụwa bụ ebe ife na-agbanwe agbanwe, n'ebe ife na-achịgha achịgha, maka na elu ụwa bụ aja. ya na mgbanwe anyị na-ekwu maka ya bụ okike na-ekeghalị. okike na-ekeghalị, recycling ife niile will be recycled. ma mụnwa na-ekwu okwu will be recycled. tata abụ m Ngozi na-ekwu okwu, nwanechi abụ m nni onye ya eli ọtị ọkwa ọtị ya atapịa kụpịa lie, nke fọla afa agha aja. etu a ka ọ dị gị nwa na mụnwa, ma ụlọ anyị na-afụ ife niile onwero nke dịgidenụ. ebe a bụ recycling plant. ebe a bụ ebe okike na-achịghalị ife niile eji eke. ọnya ka fa na-eme ka ịghọta, ọnya bụ akọ na uche na ike fa na-nweta n'ise. fa ji si na etufa ga-esi wee na ebe a, na fa ga-anọ na etufa si anọ na mmụọ, maka na ụwa ebe a abụrụ ebe fa nọ permanent n'ụwa mgbe nta. ya na ndị na-ekwu maka ndị a na-akọwala ife ndị a bụ ndị ụmụ ndị abụ na ndị famụtalụ, ya ndị anyị na-akpọ ndị egede ndị mbụ awọrịrọ maka fanọrọ. ọ ndị egede ka a na-akọwala ife ndị a. ọ ndị egede ka a na-enye iwu ndị a. ndị egede ka a na-ebunye uche ndị a, etufa ga-esi wee nọ o wee baalụfa. nwa mgbe nta fa ga-anọ, maka na fa ama nnọ, maka na fa gbajọọ ọgbajọọlụfa. ọnya ka o ji bụrụ ndị egede bụ ndị fụrụ ọnwụ. ọnya ka o ji bụrụ ndị egede bụ ndị fụrụ ọnwụ. ndị mba afụrụ ọnwụ, ndị a bụ ndị na-eje ije njeleke egwurugwu. fa fụrụ ọnwụ maka na fa bụ beings of light. mana ndị a bụ fa bụ ndị kwala alịlị, maka na ụwa na-achịgha achịgha. ọfa ga-ajụ etu a ga-esi nọ. ya na fa bụ ndị ọfụ, fa bụ ụmụ ndị mbụ, fa bụ ndị ọfụ. ifefa ji bụrụ ndị ọfụ na-ezikọ na fa amalite na mbụ, fa amalite n'ochie. ya na ndị bụ ụzọ nọ bụ ndị mbụ, ndị a bụ ndị ochie, ndị abụọ bụ ndị ọfụ. ndị abụọ bụ ndị ọfụ. dịka fa si bụrụ ndị ọfụ, fa ga-enwe new identity. ọnya ka iji kpọọ fa ndị abụọ ndị egede, ịkpọrọ fa ndị mbụ new identity. ọfụ na-agwa gị n'ofeke, ọfụ na-agwa gị n'ofeke na o nwee ife ọ na-amarọ. ofeke na o nwee ife ọ na-amarọ, ya na o nwee ife ndị egede na-amarọ, maka na fasi na ndị ochie na mmalite fasi n'ochie, mana o nwee ife fa na-amarọ n'ochie. ya na ndị ochie ga-ebunyefe uche, akọ na ike fa ga-eji nọ site na etu o si dị n'ụwa mbụ, ụwa ọma. ya na ndị ọfụ bụ ndị ochefu. ndị ofeke bụ ndị ochefu. ọmanta aka fa nwe ha aṅụli ọtụkarịsịa fachia kwa fa afụgo mmanya, fa afụgo nni. na ndị mbụ afụrọ nni, fa eliro nni, fa nwere mgbeli afọ, mana fa afụ na nni, fa afụ na mmanya, fa afụ na ụdị nwaanyị dị iche iche na nwoke dị iche iche. ụwa atọ fa tọbafa n'isi.
nke fajibụla ụmụ ndị ọfụ ndị ofeke fa ga-echefu echiche ga-agbapụ fama mmazi ebe fa si bịa fama nchetazi ebe fa si bịa. Ọnya ka ị ga-eji wee gwafe etufa ga-esi wee nọ. Ọnya ka ị ga-eji gwafa ebe na etufa ga-esi wee nọ n'enu ụwa ebe fabia maka na ụwa na-achịgha achịgha. Aga m akwụsị ozi a n'ebe a taa dịka m si kwu maka na tata ebe anyị kwesịrị ịmalite bụ n'isii maka ifi na ofu izu ụka na maga anya anyị kwesịrị ịmalite n'isii ọ bụrụ ise ka anyị kwesịrị ịnọ na ya mana anyị weelụ ezumike nwa bekee na etu ife si wee dị gbafee ya na anyị ga-abịa n'oge ọzọ ka anyị malite ozi a maka na ọnyanwa ka anyị ga-eji kpụchaba n'isii ọnya ka anyị ga-eji kpụchaba n'isii ife anyị ga-eji ji anyị ma na isii na ọnwa isii ndị Igbo na anyị na-ekwu maka ifeji ọkụ maka na ọnwa ise mbụ gbawala abụọ chaa ife eke Igbo wee nọdụ nyefe agwụ n'ọnwa ise akọ na uche na ike akọ na uche na ike n'isii n'ọnwa isii ifeji ọkụ maọbụ ọfịa ji ọkụ mana anyị ga-aghọta na ọfịa anyị na-ekwu maka ya bụkwa n'ofu enu ana n'enu ụwa ya na ọnya ka anyị ga-eji wee malite maka na ofu ebe a ka fa ga-esi nweta etu fa ga-esi nọ mụ ife olili mụ ife ọṅụṅụ maka na ọwa mmụọ ka Igbo bịa ime na ndụ Igbo abịara ime ụwa ndụ Igbo abịara ime ụwa enu ụwa ụwa enu ụwa dịka anyị na-eme kịta bụ nyanwa bụ nsogbu ọnyanwa bụ ụwa anyị na-eme kịta ọnyanwa bụ ụwa anyị bata anyị nọ na nsogbu maka na anyị nọ n'ụwa enu ụwa nwa bekee maka na ọwụwa ya bụ uwe n'ụwa ya na ekene m unu ụmụnne m ndị na-ege m ntị tata a sị ya dịkwala unu mma unu ma na ụgbọ a na-aga ya na anyị ga-echighata wee malitekwa ozi anyị n'ebe m kwụsị maka na anyị bịa n'oge ọzọ anyị ga-eneba anya na ya bịa n'ụwa ka anyị wee ghọta etu o si wee baa ụlọ etu ise si wee bụrụ ife bara ụlọ baalụ ndị Igbo ụlọ maka fa na-ekwu na a ga-eme ise ka emee ya n'elu ụwa dịka esi eme na mmụọ ọnyanwa bụ ise ekene m unu ndị ọma mfụ n'anya ife dị egwu afọ a bụ NGOZICHUKWUKA Adaobi Ijele ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi ise ekene ụmanụ